nze m ọzọ na-atụlu na-asị gị na ọkụkọ si na obodo eji ego anụ nwaanyị kama ọ bụ ike ọsọ dịkwa obodo ya ejighị ego anụ nwaanyị kama ọ bụ ike ọsọ dịkwa Igbo mụrụ nze m ọzọ ekene m ọnụ biko o nwere ishu ubi anụ mana ka m onye kere ihe bụ okwu o nwere nwanne ya nwaanyị bi mba ofesi obi Australia wee na-akọwa na ya nụrụ onye ọcha wee mụta ụmụ na-abụ 2 boys gbaratakwa ya mgbe ya fụrụ nwunye ya fụrụ nwunye ya mgbe ya bụ ogbenye gbegere isi onweghị ihe o ji na train station ka ya na-ara Chineke bịa buko ọnya na nwaanyị ya wee bụrụ ihe ya bụta nnukwu ọgaranya ka ọ ebecha bata ebe a meetie one girl na ba ebe a ya enweghị ya adịghị interested ya na-agwakwa dị girl na ya nụrụ onye ọcha na ya laikere ụmụ ya like ya family nwunye ọ na-amụzi na ya esogharịa amakatazi ya wee kpaa agwa nke nwoke na nwaanyị ji wee dinọkọ n'elu bed maka nwoke na nwaanyị dị n'elu bed bụ kpukete ọkpụmie otu ihe otu jesu afịmacha ezitezi ego nwunye eji n'ego ya wee gwa nwunye na ụmụ ya ya anata nwunye si ya n'ime ụmụ ọ mụrụ ka ekwe na onye bụ diọkpara wee si ya ma ara na apụ ya ebido wee gbaba wụa ya kpọọ ya na fon akọ nka ya wee si ya na ya nwekwa efe anụ juo ka ngo ọ nwunye bụ onye butere m ikpe ite ihe ndị ọzọ dịrịzi ya wee gaba wee kọwara m na nwunye ya nwere ihe ọ na-eme mgbe ya mitiri ọzọ tọpịa na digrii nwaanyị chọọ ihe ihe eme onwe nke kwere omena ya ahụ masters ya zụọ ya na masters nwaanyị chọọ ihe ihe eme sendie ya alaba ya jee mụọ ka trade fair mụọ ya wivon chaa mụọ nke nwụza onweghị okwe ya eme wee na-akwụzi ụgwọ na-enye ya every month 300,000 naira na-akwụkwọ ụgwọ na-akwụ ụgwọ akwụkwọ ụmụazị binye moto na ihe na-esezi okwu onye bụ diọkpara na onye bụ diọkpara gee ntị a sị m na ọkụkọ si n'obodo ejighị ego anụ nwaanyị ọ bụ na ike ọsọ adịkwago alụmalụ bụ mgbe nwoke na nwaanyị jekwara nwe ezinụlọ ekpebie na aga na-eme omenala mee ego ma mekwazi ihe ndị ọzọ agbamakwụkwọ ọ bụ nke ndị ụka nke ndị oyibo nke a kpọrọ white wedding ọ bụrụ na di gị n'obodo oyibo ebe a wee bịakwute gị nụọ nwaanyị debe gị ebe anti second wife ka ị bụ nwaanyị nke abụọ ọ bụrụ ajọ ihe ọtụtụ ụmụnna anyị nwoke bụ ndị pụrụ mgbe ene ha anya ndị je ka ha gbaa mbọ wee danye n'aka onye ọcha iji wee nweta akwụkwọ mgbe ha na onye ọcha mebiri enyi ma ọlụbalụba di na nwunye nwa nwere ike ịbata na ya achọrọ m ịgwa gị na mgbe nwa abatara agaghị atụfu ụmụaka ha ọtụtụ ụmụ nwaanyị be anyị na-ebu n'obi na ụmụaka mụrụ n'obodo oyibo bụ obstinate nke ndị oyibo na-abịa ndị na-enweghị ihe eji akpọrọ n'ọka wee chụta achọrọ m ịgwa gị na ochie ebugharịa na n'ọdị ozukọ otu ahụ iche gee m ntị ọtụtụ ụmụnne anyị nwoke bụkwa ndị jere na onwe ihe nji onye ọcha eme na ọka nnara ya akwụkwọ mee nka meta nke onwe iko n'ozi ebe ọ na-ana akwụkwọ ịfụnanya adabata n'etiti ya na onye ọcha ahụ onwe iko bụghị ihe ọ kwadozi ka onye ọcha bụ ka o si fụ ka o si fụ onye ọcha nwoke kwuru na ya fụrụ nwunye onye ọcha n'anya tudai ya mitiri nwunye mgbe ya na-eji esheshi na-eji wọm na ya na-ararụ na train station na nwaanyị adịfuru ya anti ma achọrọ m ime ka ịgwa gị ọ bụrụ na nwoke a gwadoro gị agwụgwọ tutu ogene ya baa n'ọkwa alụmalụ o jiri gị ogwu jidere gị ọfọ ọ bụrụ na di gị bụ onye nụrụ nwaanyị mba ofesi achọrọ m ịgwa gị na ụmụaka ha nwere obodo ebe bụ ụzọ chanel ụmụ gị ga-esi wee lafere ma ọ bụrụ na ịma directly or indirectly ma ọ bụrụ na ịma ka nkọwarụrụ gị ka ị wee ghọta ya ọfụma ọ bụrụ na di gị nụchara onye ọcha emecha ha na ha wee gbasaa nke a kpọrọ divorce onye ọcha adịghị dị iche ya taa azụ bịachi ebe azụ na alụmalụ ahụ mana ọ bụrụ na nwa adịgoro ime di gị nwa ahụ ka bụ nwa ya ọ gaghị achụpụ ọbara ya achụpụ gbuo echi enwere ha anya ha nwere ike nwee oge nke nwoke eji wee bịa n'afọ ụmụazị nke nwaanyị n'afọ ma co-parenting nke ndị ọcha na-akpọ ha na-eme ya ọfụma anaghị eji obi mgbakasị ma ọ bụ obi ofu dị obi wee na-eme co-parenting ahụ di na nwunye na-eji obi aṅụrị wee na-eme iji wee kụ mkpụrụ ịhụnanya n'ebe nwa ahụ ọ bụrụ na nwata ahụ rụzie afọ 10 nwata ka ọ dịrị ikwu ebe ọ chọrọ ịnọ ọ ka nwoke ma ọ bụ nwunye si emeso nwa ka nwata ya eji wee kwu ebe ọ chọrọ ịnọ oge ga-agwa nwa ebe ọ bụ na ụmụazị enyocha ya wee sị na ha ya eso mpa ha na ha ya anata nwoke eru nnukwute ụlọ n'ụlọ na village achọrọ m ikpe obodo ọ na-afa nwee ezigbo tegoro kacha ihe ndị ọzọ na ihe ị na-azọ bụ na ọnwa gị nwoke ga-abụ diọkpara a na-eje ụnya eje ọ nụrụ onye ọcha ka esi anụ onye ọcha
ọtụtụ n'ime ya sị na onye ọcha ọnụrụ ya anụ. Achọrọ m ịgwa gị na omenala ndị dịrị ndị ọcha anaghị agba nkwụ nke ha ji eme omenala ha bụ nke a kpọrọ court marriage. Gị na onye ọcha anụgo unu eje rejistra n'oyibo nne ihe a kwesịrị ime di na nwunye ọkụ omenala ha si wee dị. Afọ m ụfọdụ ndị na-edeghi ede na nwunye Jowizaza ji ọ bụọ nkwụ enu ka ọ gbanyere di ya. Nwunye Jizọ agwara gị na onye Igbo ka agwara gị na onye Naijiria ka ọ bụ. Omenala ndị dịrị ndị ọ bụgoro na-emechazi ọ bụzie na di gị nụrụ gị anụ na onye ọcha emechazi gbasaa. Onye ọcha agaghị echiyata azụ na ụmụazị di gị ahụ bụ di gị ma ha tọrọ ụmụ gị. Di gị sigodo gị na ọgwa ga-agwa na ị gaghị abịa obodo ego. Di gị ga-enye nwa ụmụ gị ha kpọrọ paspọtụ n'elu oyibo. Yes, site n'ije embassy were ihe odide fọm dee field ihe niile mee ihe niile ọ kwesịrị ka ọ mee mgbe o beziri eje dị eri kọfam ọma ọkwa dị gị tụbara gị ime ụmụaka anyị mụrụ na Naịjirịa. Ọ bụrụ na ejecha dị eri ọ bụrụ eziokwu na ọ dịghị nwe nwa onye ụmụ gị paspọtụ ụmụazị nwere ike ịkpọ gị jee maka na ọ gị bụ nne ha ị ga-eji obodo oyibo ahụ mgbe anyị chọọ ụmụ ike maka eje ya mgbe ha pere mpe ma ha toliteru oge ịzara ọnụ ha ị ga-eso ha jee. Kedu ihe anyị na-adọrọ ihe n'ọkụ ka irie nri dị ọkụ ka ọ dọwapụghị ọnụ. Nke abụọ, ọkụkọ sịrị na ọ bụrụkwa na ya na nwa ọnwa iko na-enwute eko mana ọ na-abụ emecha ụmụazị atara isi ya. Achọrọ m ịgwa gị na ọgụ ị chọrọ ibido ntị ịma nnukwu ọgụ a enwere ihe kwere ego omume di gị na-akwụ gị 300,000 naira every month na-akwụ ụgwọ na 1.2 gịnị nwa 1.2 ka nwoke sị ya na-akwụ na Lagos mana ọ rụchawago ụlọ nke ya na ụgwọ akwụkwọ ụmụazị nya ihe ejiri ha ruo nwa nkịta ga na anụ kenere chi mgbe m na-ajụzi ya na-asị m na ndị mmadụ na-asị na ọ bata kịta azawa dị ekpara nya bụ second wife ọ bụ arụ. Atipin please enter house ọsịsọ baimuno ihe ma bụ na ọ gwabụrụ gị na ọrụ onye ọcha bifi ijebe. Ndị na-ahịa eri ju afọ ha na di ha na amaneji bụzi ndị na-enyezi gị gịnị ndụmọdụ osi ọnwụ na ndị n'obodo ebe eji ọnwa n'obodo egwu. Ịma nda enwe ndị ka nwa obi ọjọọ dị heartless n'ọnụ oyibo sorry for using this kind such of way. Maka Chineke mgbe anyị fụ ha na-aba flight nwekwa ha dị akọtazikwa akụkọ ọkụchie side gị fesie life ya na-aga aga. Onye gago hustling buo nke asịsị ebu na enweka agwụgwọ m biznes o mecha ndị bụ maka Chineke ịchọ agrịma awụ ha gị n'afọ ise antị ebe ahụ ị nọ ka ị ga-anọrị kaka ịbụ ụmụazị. Ajụ m ya afọ one ka ịdị nwoke onye na-aga abịa ịnụgharịgo otu ịchọ ụmụ ndị one dị nwoke bụ odogwu n'isi onwe ya bụ young guy dịka ji na uche na-eme ihe onye kwesịrị ka ihe a na-akọ na soshal midia na-emechisi ụlọ anya. Efu Regina Daniel ito ya small girl with a big God, small girl with big God. Okay, mana efu ozi gị sị devil ka ọ bụ in sheep clothing. Gị nwa bụ nwa agbọghọ na-esi ekwu ụdị ọkọ mana echi niile ata eze mkpọkwa 76 years ka ọ dị afọ 76 mana ọ bịara gị sị ka ọnụọ gị tọdụ wife ịma na ọyị ma ọgụ ike ka ị ga-eji mapụ. Onye ọbụla baa n'ụlọ jee ezu ike. Asị m ya nne n'ọdụ nwayọọ ka inwe ike racha ozigbote ofe chiki siri gị. Di gị onyere ụmụ gị onye gị paspọtụ kpọketa ụmụazị amụọ ha ka nwa mara na ụmụazị azụ na mgbufesi a na-eji ịhụnanya azụ ka ọ mkpụrụ ịhụnanya n'ebe ụmụ gị na ụmụ onye ọcha ahụ. Ha chọpụta na ụmụazị abụ nwanne maka papa ha agwagbu ha mee ha ka nwanne. Ọ dịrị ha izi ịkpọfeta ụmụ gị ndị ị na-ege ihe ndị ara hasa ebe a na-agwa gị who first wife help na ihe a na-ekwu okwu ka esi eme ụmụazị establish ka ụmụazị kwụrụ n'ọkpa ha ka ụzọ ụmụ gị mepee. Ọ bụrụkwa na ị na-ebe ha dị amụma na enwere onye obodo oyibo gị na ya na-agba niile ọvụrụ ya n'ime mmụọ na eziokwu ọ bụghị maka na ị nụrụ ihe ahụ kwuru kịta by paspọtụ. Maka ọtụtụ n'ime ụmụnna ya nwoke a na nwezifu otu n'ime ha achọghị ịkpọ nwunye ha agbago kaba arụ dị shọ na ọ dịghị mụrụ gị nwa ahụ ana di gị nwere akwụkwọ mụcha nwa onye ụmụ gị paspọtụ tụrụ ụmụ gị jebe ị na-achọ ka iji aka gị mebie ihe niile chi gị dere gị. Ọzọkwu ka m na-agbago ọzọ ihe nwaanyị ji eme ọgọ ka di ya ji emegbu ya. Achọrọ m ịgwa gị na ị ga-ehere nwa nkịta gị n'ahụ maka na ịbụ nwaanyị nọ n'okpuru nwoke. Asị ọkwa gị na-aga agba nịkanịka nwegwana onwe ya abụrụ ihe a na-agbanịka na ntị ihe a bụ ihe ị ga-eji uche na amamihe wee so. Ọtụtụ n'ime anyị bụ ndị na-eme eriri a na second life. Achọrọ m ịgwa gị echezikwa n'ụdị echiche a na ọtụtụ ụmụaka akịta ebido marabaga ebe ha si. Ọtụtụ ụmụnne ya ndị nwoke na-afọta na ụmụazị ha mụrụ n'obodo ebe bụ ndị akụchie na-emecha ọ bụgodo na ụmụazị a
abụrụ ndị ga-abịa chọ ka ha biri na Naịjirịa, mana ha chọrọ ha gụrụgụrụ ha anata ebe ha si. Onweghị ihe o mere. Kwụọ mkpụrụ ude ebe ụmụ gị na ụmụ ndị a ude amaka na-esi n'ụlọ. Ụmụ gị nọrọgodo ebe a taa ha na-ezite ego a na-eme ihe ego anti ofu mmiri ahụ ka nọkwa n'ite asụ. Kedu ihe unu ji ebuzuru onwe unu uru ahụ? Kedu ihe unu ji ebuzuru onwe unu n'uru ahụ? Nke ịtọ, ọtụtụ ka m fụrụ ihe na-ede na kọmensị, ọtụtụ ndị blọga ma ndị na-asị na alụmalụ abụghị achievement. Ọ singleness bụ ihe bụ achievement. Ọ ihe nsị ka m jụọ. Ọ mgbe nwaanyị bidoro hụwa aka jekwuru nwaanyị bi ya ntụrụ mmekọ nwoke na nke a bụ nke bụ achievement. Ọ mgbe nwaanyị agbọbịa bidoro buru onwe ya n'anya moto mee na-ebi ndụ biricha emeghị na bụrụzie a single mother. Onye a bụ achievement. Nye niile ụnụ so na marriage bụ vanity. Nye niile abụcha vanity. Aya nwa n'ụwa. Biko ekwena ka mmadụ ibe gị chụpụ gị n'oche gị ebe chi gị debere gị. Jee chọọ ihe iyi eme ka ndị gị were ezigbote ọkpụrụkpụ ego bidoro gị ihe eme. Zọba onwe gị kwụrụ n'ọkpa gị n'ọhịa bụ nwaanyị. Ị na-eche ihe a ga-asị second wife na ọsị hụ. Mgbe ụfọdụ amakwa m ụfọdụ n'ime unu bụ o jere akwụkwọ amụ oyibo, amamihe kọkwụrụ ụfọdụ n'ime anyị n'ime ụfọdụ ụmụ nwaanyị ibu. Ị na-eche ihe ndị mmadụ ga-asị, mana gị nwa ka e mere ịtarị họrọ ga-azụ n'ọha ọkpụkpụ dị na ya gị na-esu ụtara n'enu anụ. Onye nye na di ya agaghị erijuzu afọ bụzi onye na-agba gị ọka agwa gị sọ ya nwa na onwe ya bụ first wife baby ya wu first wife help. Ọ ihe nche ịjụ. Nwoke gbadoro ga-agbado ụbọchị ụtụtụ ị bịazie si ya na ọ bụrụ ebe a asị ọkwa nga anakwana na bio ịkwado tie na burukwe ngwongwo gị na mana onye na-apasa chikwa ọkpa ga-ejekwa na ghasara nwaanyị bie nwaanyị mmadụ ya na di ya na-ebi n'udo bie maka ndị niile a na-asọpọtụ. Maka onye nke atawa na ahụ ọnọkwa aka ọ ga-anọ ọmapụtakwa n'ezi ọkwa di mmadụ. Naka njem nnecha ụfọdụ anyị ihe ha na-ede na ihu akwụkwọ mee nchi agọ bife ịtụ ichi were oge iche negodo ya ma ichi ọ ga-atọ egi bụ ngwụ na ọnụbugo nwaanyị second wife ka ada agba ya dọrọ baa unu ihe ụtọ ụwa iji aka gị ebe idebere onwe gị ahụ jụọ gị oyi. Ụmụazị ị ga-anabata kuru ha ka nwa na ha ka ụmụ ha na-anọ ka onye na ha nọ ka ha nọ 3 months nọchikwa anachi ya gị na ha na-akpa mọm ha na-ada ị na-eri urie ya ka ị chọrọ iji ụfụ obi na oke nchịkọsị ike n'ugo obi mgbe ọbịa napụ ihe chi gị dere gị. Mara na ụfọdụ abịa obodo they no get your time. Nwekwa efere o gị na ha na-anọ ha many moon. Ụfọdụ n'ime unu dị n'obodo gị na dị gị za aka ọrịa kwanye efe uru na ntị ị blọkụọ ya gị ka BP ya egbu ọ na ebe ahụ na-eche ihe dịrị ya. Ọtọ ụwa ka inwe ike taa atọ mgbe mụrụ nze m ọzọ daalụ dere na nwanne anyị nwaanyị na comment section atụọrọ ọmara atụọrọ okenye ofe isi n'ọhịa daalụ m. Ekwuru m na ihe mma na-akụzi n'oge abịa gbasatara alụmalụ tupu mmadụ eje alụmalụ, mana keesi a nọ n'elu ihe na m kemgbe ọ dịzie ka etisa nwoke agwa gị esi ike ịnata buru akpa gị na mkpọ gị na fon ma anụ gị na-achọ m bifo onye nwasị ka m butere ya ihe a n'iru akwụkwọ deru nye ihe oride n'ebe ndị nke n'obodo ebe ndị nke nọkwazi obodo ndị ma ihe onye ọchọ ịmara ọmarụ onye achọghị ịmara anya ahụ nyafenye isi n'ọhịa gbuo mụrụ nze m ọzọ daalụ m.